out in numbers to ask you questions. What happened to our friend? Ndewo Ga-eme na-ege m ntị n'ụbọchị nke taa. Abịarutegokwa m ọzọ maka na anyị nidiri itinye ọnụ n'ụfọdụ ihe ndị gasị anyị na-afụ n'obodo anyị n'ụbọchị nke taa. A sị na nwatakịrị na-amahụ ebe mmiri si wee bido na-eme gịnị na-azọnye ụkwụ ebe ọbụla sọrọ ya. A sịkwa na ụkpana okpoko gburu nọ ntị bụ ihe chiri ya. Onye mere ndụ esi ka m bịa ka anyị kwuo maka ihe ịtọ nwa na onwe m chọpụtagoro na ya kpatara ife ụmụ nwaanyị ji anwụzi ọsịsọ n'ụwa kịta. Ihe a m chọrọ ikwu abụrụkwa sọsọ ndị Gen Z ka ọ gbasara. O metụtakwa ma ndị milenial na ndị bịakwalụ tupu ndị milenial abịa, maka na ị na-anya na eji ma ọ na-afọ ndị bụ na ọha nwa bụ ife na-eme ihe ndị a niile ma ihe ụfọdụ ndị a niile ị ga-achọpụta na ọ bụ ndị na-abụrụ ndị Gen Z. Ihe ịtọ dịka m si wee kwuo na mbụ m chọpụtara n'ọnya na-egbu ụmụ nwaanyị n'ụbọchị nke izizi bụ usaa ego, nke ịbụọ domestic violence, nke ịtọ nke a na-akpọzi BBL, ndị oyibo kpọkwara ya Brazilian butt lift. Ihe a na-elift ka m amarọ ihe mere mmadụ ga-eji wee wepụta ego si na ihe ọ chọrọ ime na ije kpaa aka ihe chukwu nyere ya bụ ihe m aghọtara. Na gị nwa na-enekwa m anya na-egekwa m ntị, amakwa m na ụfọdụ n'ime unu na ọma nkwekwa unu nghọta, mana ndị bụ na okwe efe nghọta jee na comment section ka ịgwa m ife kpatara o ji wee dị mma wee nwee ike nwee nghọta na ụmụ nwaanyị na-eje eme BBL. Ihe nji maka ya wee bịa wee ya alụnye aka n'ime ya na ihe gbasara ihe ndị ịta mbịa nji maka ya wee bịa bụ na e nwere ife zigoro ezi ọ na-abụ ndị mmadụ na-eme otu a eche na ọ dị mma, nke bụrụ na ịpụtazi na-enye anyị nsogbu n'obodo si na justice for onye nka. Ngwa ka anyị na-anya na Jessica, onye nke ji eme BBL omego nke izizi succeed, nke ịbụọ ka ọ gaziri ime wee nwee nsogbu. Ị na-anya nwaanyị ị ga-afụ na nwaanyị mara mma. Amarụ m na o nwere otu ọzọ mmadụ si ama mma makanarịa mma nwaanyị anụ amara. Ya bụ Jessica bụ ejima na nwanne nwaanyị gbachalụ mma nnọọ ma ezigbote mma ka ụmụ nwaanyị kwesịrị isi. In fact, mmafa mma ha nke bụ nwa fukwudoro na-asị gịnị kedu ihe ọzọ mmadụ na-achọ na ọ bụrụ na ọ bụrụ ụsa, na ọ bụrụ na ọ bụrụ mmadụ inwe olileanya ma okwu ebe ọ nọ, nke a na-akpọ confidence. Maka na confidence bụ ihe na-eme ihe BBL a ji abụrụ nnọọ ife na-enyefe nsogbu. Ọ na-atụfu nnọọ, ọ na-echufu nnọọ ụra ma ọ bụ na ha emeghọ ya bụ BBL. Inweta ego ị gaghị ejiri nri, ị gaghị eji wee rụọ ụlọ, ị gaghị eji wee gbaa anyị, ị gaghị eji wee zụ ezinụlọ, ị gaghị edobe okwu na onwere ka o si wee dị n'iru. Ọ bụ na ụlọ ọgwụ ka a ga-eji ya wee gaa, ọ bụ ụlọ mmadụ ka a ga-eji ya wee zọọ ndụ, ọ bụkwa ụlọ ife dị mkpa karịa ka a ga-eji wee mee mmadụ enyere ya ga-etinye na ọ na-eme BBL. Ike gwụkwa mana ya bụ ife anyị ga-agbari ya n'asụsụ ya, maka ihe nju eweta ya n'Igbo. Ọ bụrụ na ịghọtaghị ya n'oyibo ị nwee ike ghọtanwuo ya. A sị na BBL bụ ife ụmụ nwaanyị na-etinye n'arụ ka o wee bụrụ nnọọ na arụfa gbagote ntụ. Ọ ga-abụ ha bata n'etiti ọra mmadụ ka a na-afụ ha, ka ịfụ ha ọsịsọ karịa ka ị kara isi wee fụ ha ma ọ bụrụ na fa bụ arụ chukwu nye ha wee bata. Ọzọ wee sị na ọ na-akwalitekwenu nwaanyị na ọ nọrọ n'etiti ndị oyi. Nke ịtọ dị m ka onye anwa bụ ihe kpatalụ ndị mmadụ ji emekarị ya bụ BBL ka ụmụ nwoke wee na-akwụlite ụgwọ na gị na ha mekọọ ife. Ọkwa nke a bụ ihe ọ dị m ka ọnya bụ nnọọ isi sekpọ ntị. Ọnya bụ ife mmadụ ga-abụ ọnụ asị na ọnya bụ kpatara nwaanyị ji nje na-eme BBL n'ihe ha bụrụ maka onwe gị nọọ maka ndị ọzọ na otu ha si afụ ihe mmiri na nwoke furu ka ọ kwụlite ụgwọ. Ụfọdụ enyi idoro dị ikwu sọsọ anya nwoke ga-eme gị ọ magolu na onye nka na ọ bụkwa na ego agbagoteghọ ọma ihe gị ọrụ. O wee bụrụ gịnị? O wee bụrụ the more you look the more you see. Agwacha ndị oyibo. Mana ihe m chọrọ ịgwa unu n'ụbọchị nke taa bụ Jessica bụ onye nke ji eme BBL. Nke ịbụọ gara ime o nwee hospital ọ ga wee sị na ya bụ hospital si ya mba na fat dị a na-arụ kali na ya bụ fat na eje inject tinyekwa ya fat ọzọ na ọ ya nwụ n'ụlọ ọgwụ ha. O wee yọọ ha ajụ, o wee jezi ụlọ ọgwụ nke abụọ. Ọ nke ịbụọ anụ bụ ihe kwechirizili
wee mebe ya nya bụ ife maka na onye ọbụla bụ na ego ka a na-achụ. Ego ị ga-achụ obute elu ga-aja afọ nke ahụ bụ ego. Ya bụ ụlọ ọgwụ bụ ihe ọ nọzi wee mee ya bụ ife. A sị na o mecha ya ka ụbọchị abụọ gachara ka ọ pụtakwa agwawa nwanne ya nwaanyị si nekwa na ọ marakwa ka o si eme ya, na ọ dị ekutezikwa ume, na ọ dịkwa ya ka ọbara mgbali elu a na-achọ ime. A wee sị ka a gabakwa n'ụlọ ọgwụ. Agara n'ụlọ ọgwụ a wee gwazie na fat dị ya na-alụ karị na enid iwebinata ya bụ fat, wee dobekwa arụ ya ewebita ya bụ fat. Ọ bụrụ na ị nene ya bụ vidiyo ị ga-afụ ebe a na-akọnyechi aka n'ahụ. Ebe a wee ebe esi wee wata arụ eji wee tinye ya n'ụkwụ, maka na nke bụ ojelu bụ na ụkwụ ya na ukwu ya ahụ, na ukwu ya pelu mpe karịa na ụkwụ ya pelu mpe karịa ukwu ya maka na gịnị mee afụnụ nwaanyị ukwu o kwesịrị mpatara ya kwesịkwara ibu dịka ahụ ya onye bụ ya bụ ukwu. O kwesịrị ịha ya ka ọ haghị ịha ka o jezisi ka o jee mmebinata ya bụ ife ka o tinyekwuo na ya bụ ụkwụ ya na mpatara ya ọkwụ ya ebe a ka nọ wee sujuo ya pat. Ọ dị ekwezi etute ume, BP ya wee lie. Otu a ka o si wee nọrọ n'ụlọ ọgwụ. Anatara n'ụlọ ọgwụ ka ọ nọ wee nwụ maka na emekọtara ya bụ ife eme gịnị chọrọzi ife ụfụ sọsọ ụfụ ga-egbugodo nwanya bụ nwata nwaanyị. O ekwubezie na fat suchiri ya ma na ọ bụrụ fat suchiri ya nke na ọ dị ekute ume. Ya ka ofe enyi ya nwaanyị bụ enyi ya nwaanyị bụ na na ezinụlọ a ebe Jessica si wee pụta na mma wee sị na Jessica ejere mee ife ndị ọzọ adị eme na nyanwa na onwe ya mekwu bibi ya. Nyanwa mee na Jessica jelu wee jee n'ụlọ ọgwụ na-adị ekwu eziokwu. Anya bụ ụlọ ọgwụ ndị mmadụ na-anwụ na ya mgbe niile. There is nothing and enough of you all body shaming ladies that want to go under the knife. There is nothing wrong for wanting to fix something in your body. Absolutely nothing wrong. It doesn't mean anybody should die that way, and not the way my friend died. No. All I know is that this is your last Sinoshow. I promise you, this is your last. That power you think you have to start using it on us right now. You have to. Because we're coming out in numbers to ask you questions. What happened to our friend? What happened to Elena? Na-enwego mmadu na mmadu one na one nwugo na ya bụ ụlọ ọgwụ. Ajụjụ anyị wee bụrụ, ị ma na ndị mmadụ anwụgo n'ụlọ ọgwụ na ndị mmadụ na-anwụ na ya bụ ụlọ ọgwụ, na ya bụ ụlọ ọgwụ erughọ wee burukwa onwe gị gaba. Mmadụ si gị gaa, mmadụ bụ gị wee gaa, mmadụ kpudoro gị aka n'aka ma ọ kpudo gị n'ukwu ma ọ kpudo gị n'olu wee sị gị gaa ya bụ ụlọ ọgwụ. Enyi ya nwaanyị wee pụta wee sịkwa na a ga-eme justice for Jessica maka na ụlọ ọgwụ ahụ na-ekwesị nnọọ ka a na-alụfa laịsensị fa ji arụ ọrụ. Mara m ọnọ ya ka ji orite ya ka itinye ọnụ na ya bụ okwu a abụ okwu ekwesịrị iji wee nalụ ụlọ ọgwụ laịsensị ya. Ihe a bụ okwu Jessica na-ekpọchi ntị na anaghị ewere onwe ya otu onwe ya si wee dị. Arụ Chukwu nyego gị, ahụ gị malụ mma, wee jekwa sị ka ije tinyekwa ihe enyi wee jee wee tinyekwuzie nke itinye nke dịka ịbịa wee bụrụ ya bụ okwu nke a na-akpọ domestic violence. Anyị na-anya n'ụbọchị nke taa ndị na-agabiga ụzọ domestic violence erika nke dị m ka ọ bụ nke ha ma ụma wee na-anọ n'ime ya maka ka mmadụ ga-esi wee na-egosi gị ife nwee ike igbu gị ma ife nwee ike inye gị arụ ụfụ ị ka nọdụ ebe ahụ. Anyị ma nọọ asị nọọ for better for worse mana asị ma nọọ till death do us part. O meanu na ị kwesịrị ịnọ ịka nka nwụọ, ọ bụrụ ịnọrọ etigbuo gị enwụọ. Onye ọbụla bụ na ọ hapụrụ mmadụ ibi ya ka ọ na-eti ya ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị wee na-eti gị ihe i wee nọrọ ebe ahụ gị chọrọ onwe gị ọnwụ. Ọgwụ a bụ ihe chọrọ onwe gị ọnwụ. Ihe a bụ ụzọ na one ụmụ nwaanyị ji anwụ maka na esigo na ị chọrọ ka ndị ụwa gwa gị okwu, ị chọrọ ka ndị ụwa mara ife ị na-agabiga, ị chọrọ ka a na-asị gị ndo, ị chọrọ ịdị ka onye a na-emeela ebere, ị chọrọ ịdị ka ọkwa gbarugode n'ọdị ọfụwago n'ụdị ya. Ọ ka mma nnọọ ọfatụkwuru na si anya bụ asịrị tinye ose na nnu dị n'ime ya ma ya bụ gịnị na ịdịrị onwe gị maka na enego m anya wee bịa fụ na ụmụ nwaanyị na-agabiga ya bụ otiti ihe n'ezinụlọ ha karịrị akarị nọ nke pụtara n'ilo ka a na-ahụ
nwee ike ọ bụrụ na ọnwụ nwee ike ọ bụrụ na nwoke na ife ejidetewere onwe ya wee tie nwunye ya dịka nke m fụrụ nwunye ya na-eji ọsị mba na anya bụ nwatakịrị nwaanyị ndị nwaanyị ka ọ chọkwara ịtụ ihe na ọ ga-anụ ụdị ndị mmadụ na-eji ya nwaanyị ya na-eji ya nwunye ya na-eji ya nwaanyị ọ nụtara nụrọ ntị anya meziri ndị mmadụ jụọ ejụwa wee sị na nwaanyị a ife ọ ya na-agabiga n'ezinụlọ maka ọ nwere omume mmadụ ga-emeso gị ịmalụ na onye ọbụla ọ na-anụ na ọ na-agabiga ihe dị egwu na ọ na-ata ahụhụ dị egwu na nsogbu adịghị ihe anyị nọ ya bụ gịnị ekwuo onye nwere ntị ya nụrụ ịmara asụ esụọ n'ihu ịma ọkwa na-asụ esụọ n'anya masị ịsụkọta n'anya sụbie mkpụrụ ụkwụ gị ma sụbie mkpụrụ aka gị ị ga-aghọta ihe mere uke ji agbarụ mmiri ọkụ ọsọ maka ụmụ nwaanyị bụ na ị ka na-edekọ ego ị ga-eji emebi ibu ya nsogbu adịrọ mbọsị ọ fịatụkwara ọ fịatụrọkwa n'ebe ị nọ kene dịrị Chukwu n'isi ama na ego ahụ ị na-akwado iji wee jee mebi ibu ya ihe dị mkpa ị ga-eji ya wee mee ọha m otu a n'ọnụ ọ dị n'ụbọchị ọzọ ọ bụ na ị na-eneme nkịta biko pịa aka na sọskraịbụ ịsọskraịbụ otu chanel emechakwanụ ime gịnị igosi ndị enyi gị chanel anyị pasoro n'ife a na-eme ndewo